na boss batara m ihu ka ajọ mma chụpụrụ na ekpere ụka white. Bọda nke abụkwa nke ajọ mma chụpụrụ na ajọ mma na-achụpụ. Eche m isi nwacha ihe niile. Ọgwụ isi nwacha ihe niile. Ya nọrọ ebe anụwa. Ọwụwa ya batabeghị abata ihe bido kọwa mmadụ ọnụ. Ele your problem. Gịnị bụ mkpa ọnụ? Enyi ọnụ nwoke ọ gharị plọn. Rodo Ogbuefi. Ogbuefi. Ogbuefi ogburugu. Ele onye bụ Ogbuefi ọwụ? Ogbuefi nke a na-eme ihe ọnụ ọchị. Chere Ogbuefi I go talk. Ogbuefi mahịa. Ogbuefi main market. Kentonto afọ. Ọwụ ya. Na-eji kpikpi ka azụ ite. Ịmụ ya ọfụma. Gịnị mere ya? Ozuru oshi. Ọ bụkwa na o zuru ori. Ịma na mmeji obi aṅụrị bịa gwanụ gị. Gịnị mekwere? Podi mokwa na nke Ogbuefi aka isi kịta. Ịma na ịkọrọ aka n'ụzọ. Ime ihe bịara mepere anyị ụzọ. Plasma TV. Ndị agba. Ọ bụkwa ndị 14 inches. Nke na-ekwu nke na-ekwu. Ị malụ ụmụnne ya ndị obere ntakịrị a ndị a na-akpọ na ya ntị nụnụ. Abịazie werekwa iPhone ndị agba ya ndị ike ya. Ịmakwa na onwezi ihe ha ji eme iji kwudi ebe ha na-anyụ ikpo isi. Plasma TV nna ọwụ ya. Ọ eziokwu. iPhone a na-akwụkwọ gị bụkwa latest ones ya ka ha pacha. Chere. Ogbuefi ke mma. Ogbuefi I go talk. Ogbuefi main market. Buru nwere plasma, nwee laptop, ju ebe niile, nwee iPhone, ụmụnne niile. Ogbuefi obaziri oshi overnight. Ogbuefi ọnọmna na head bridge na ndị mmadụ phone na laptop. Kedu nke Ogbuefi jiziri were plasma were laptop were wallpaper na be. Ọgụla ezizi, ọgụla agwa onwe n'ala, ọ bụ agụla oshi. Dịkwa ọma Chineke kere na oyi ike ya ga-ewere ndụ ya chọrọ Chineke aja ya mapụrụ n'oshi. Gekwa nke Imo na-akpọkwara ngwa Chief Imo, gịnịkwa nke icheta nta? Hello. Ogbuefi. Anyị mụ nwanne m, kedu ije? My brother, ọrụghọkwa mma. My heart is bitter. Ya wo obi m lụghị ilu. Gị na-eme? Eleke ụmụnne m bịaziri n'ụlọ gị asị jiwo plasma TV ma iPhone na laptop na ijiziri emere wallpaper. Na ụmụnne gị niile ejiwo phone aṅụ garị abaghị gala iPhone atighị eso ga na-aṅụ ya aṅụ ka garị. Mfe elesi ịba ga wụrụ robbery. Anyị mana ana m agwa gị oge ahụ mana ịghọta ha. Ihe si na anụ ndị La-Casere. La-Casere nke okwuchi yelo aha. Ha na-eme promo. Aṅụrụ property. Ịma na mgbe ahụ ikwu gị ma aghọta ha mana ọ otu isiri kwe m na-aghọta ha. Ya dị ka ị ga-abịa ememe underrated explanation. Na-ege m ntị ime ekwu ibe kọrọ gbago. Ewe n'iwe ngwa kọwawa ewe n'iwe. Ha ka iji kwọchaba isi ka ihe na. Gantị ka m gba ihe ya bara uru. Nwe property nwe ebe. Nwe ihe ije bi n'ụlọ inwe. Kwue. Nye ka m na-agwa n'oge fan na no promo ndị La-Casere. Refresh and connect. Nya ị na-refresh, ị na-connect, ị na-agbanwe n'etutu ya. Ị na-connect kwa with ihe dị mma eji enyere ndụ aka. Ma recharge card dị n'ime ya na-erite. Ma plasma TV yi eburu na ajedowa be. Ma laptop a na-achị ndị mmadụ ọkwa ịbịa ịnwe ya ịṅụkwa ha na-ekwu gị okwuchie. O nwere nọmba dị na-etie.
ịpụrịkwa na nọmba send area to 20055 ị nọ nọmba mkpọ nkịta mgbe akpọrọ nya ka nnụ mana itiki ewu 20055 send area to nọmba ma laptop o ma iPhone o ma plasma TV ma Ogbuefi biko kpọrọ ndụ gị nọ na-eweliwe melo down ịgbaga speed too much. Ihe m chọrọ ịjụta na enwere another way a ga-esi na consume mụọ La-Casere because asa anyị ṅụma ya aṅụ otu isi ekwu ya nghọtachi ihe niile anyị nwere ike onye ọwa aṅụtara onwe nsogbu. Ana m aṅụzi La-Casere anụ kọntena ya dịbe nkịta ebe egolu 140 feet 40 enweghị ihe m ejighị eme eji nyesi nri Igbo ofe akwụ La-Casere ofe akwụ iwere La-Casere si ofe akwụ na ịnụ ya eji nyesi nri eji nya awụ ahụ ejikwu nya mee olive oil nya abalị ọnwụ na mkpecha ehu onye n'ahụ ọ na-achụkwu ma ajọ mmụọ ma ajọ mmadụ onweghị ihe m ejighị eme ma spiritual cleansing ma family liberation enwekwu ndị ụkọchukwu na-abịa anara nyarị eje ekpere ọwụ ife a na ife ọ na-arụ ka nkọ tụ ego nya ukwuchie dị m mkpa wo kwuchie ha. Thank you biko ka m agbara ụnụ ya n'ama ana m abịa ghọtara ihe mere don't worry I'm coming. La-Casere nke mo ego La-Casere nke mo ekworo nemo La-Casere nke mo ekworo nemo La-Casere nke mo ekwotele mo La-Casere nke mo yellow cover La-Casere nke mo anyị ga-aṅụ ya aṅụ La-Casere nke mo property La-Casere ọ nọkwa n'ime La-Casere nke mo ị ga-aṅụ La-Casere nke mo anyị ga-aṅụ ya La-Casere nke mo La-Casere nke mo ikwupe ya ometụ La-Casere nke mo anyị ga-aṅụ ya La-Casere nke mo aṅụrụ fonu La-Casere nke mo aṅụcha ya La-Casere nke mo ebe lekwana anya m agwọ onye ọbụla ga-abịa ịlụ ụnụ from now to the next world ụnụ ga-abịa enwe n'ime anụ ga-abịa ịlụ ụnụ as marriage onye ahụ ga-ebute trailer full load of La-Casere with yellow cover let that person know near this compound maka m eji mmiri ọkụ ote saa ya ahụ ma m bute mbibi ote mebigbuo ya from now henceforth anyị ga na-ejizi La-Casere eshini maka sasa anyị ṅụma ya sọsọ na ọṅụṅụ anyị nwere ka anyị agaghị aṅụtali property mana anyị ga na-ahazi ya eji ya eshiri eji ya asa ahụ unu gara ịsa ahụ gịnị ka unu ga-eji asa ahụ La-Casere with yellow cover achọrọ ishiri m mbalaka ya bụ akpọ loyi tuwo ele mmiri a ga-eji eshiri na ya La-Casere with yellow cover nso na-ebutere m mmiri m ga-aṅụ aṅụ ele ihe anyị ga-aṅụ La-Casere with yellow cover ndị di ga-abịa ịlụ na-ele mmanya ha ga-ebe abịa ịlụ ọnụ La-Casere with yellow cover because we are going to refresh and connect. Ome, ngwa, nke jide otu mụ na nwa m ejidekwana ke ngwa mee ya ote jide ya ote jide ya ote 1 2 go ebe kemo mere ya daa chụ let's go 1 2 go ọ bụ ego lee ọkwụ na ahụne this number nọ n'okwu shie na type ya to 20055 La-Casere with yellow cover refresh and connect ya wee ebe a ka ọ nọ